Ndewonu Igbo bụ Igbo. N'ihe mmụta ụbọchị taa, anyị chọrọ ile anya isiokwu nke a kpọrọ ọrụ na-arụ n'ahịrịokwu. Ọrụ mkpụrụ okwu na-arụ n'ahịrịokwu, meaning the uses of na in sentences. The uses of na and what they stand for in sentences. Okay. The word na is a word used in many ways and in many contexts in Igbo language. We are going to know how they are used and what they stand for in Igbo language. Now, in one of our classes, we were taught parts of speech, and it's interesting to know that na does the work of three major parts of speech in a sentence. The word na can work as prepositions, it can work as conjunction, and also can work as an auxiliary verb. Yes. Now we're going to look at these instances one after the other, going by the parts of speech that na word in Igbo language works as. Remember, our topic says the uses of na in Igbo language. Ọrụ na, mkpụrụ okwu na-arụ n'ahịrịokwu. Anyị lee anya ebe a, dịka ihe edepụtara mkpụrụ okwu na nke mbụ m depụtara na ọ na-arụ ka enyemaka ngwa. Enyemaka ngwa, meaning that here it does the work of a helping verb called auxiliary verb. The second here says na works as mbuzo. Mbuzo, meaning it does the work of prepositions. And third here says na works as njiko. Njiko, which is conjunction. Now we're going to look at the examples. But first, mgbe na-arụ ka enyemaka ngwa, ọ na-egosi na na-eme ka mkpụrụ okwu ahụ nwee nghọta. Na-arụ ọrụ enyemaka nyere nkeji asụsụ ngwa ime ka o nwee nghọta pụrụ iche n'ahịrịokwu. Now, with the help of the auxiliary verb, it makes the word complete. And without this auxiliary verb, the main verb cannot stand alone. Mgbe mkpụrụ okwu nọ n'ọrụ na enyemaka ngwa, mkpụrụ okwu na-arụ ka enyemaka ngwa n'ahịrịokwu, ọ na-ejikarị akara uhie nke a kpọrọ hyphen. Ọ na-eji akara uhie iji gosi na ọ na-arụ ka enyemaka ngwa. Mgbe na-arụ ka mbuụzọ, na-arụ ka mbuụzọ nke a kpọrọ na bekee preposition, iji wee gosi na na-ezi ebe ihe mere, mgbe ihe mere na otu o si mee. Na-eji akara rịkọm elu nke a kpọrọ na bekee apostrophe na-arụ ọrụ ka mbuụzọ. Ma ọrụwa ka mbuụzọ, ọ na-ebu akara rịkọm elu egosi na na-arụ ka mbuụzọ. Na-arụ ka mbuụzọ. Nke ikpeazụ bụ njikọ. Na-arụ ka njikọ, ka akpọ na bekee conjunction. Na-arụ ka njikọ mgbe ọ na-ejikọta mkpụrụ okwu abụọ maọbụ ahịrịokwu abụọ ọnụ.
In this regard, the word na works as conjunction joining two words or two phrasal or causal sentences together. We are going to look at the examples, but meanwhile, do not forget to press the like and share button. Share this video so that it will get to your friends, okay? If you're seeing me for the first time, do not forget to press the follow button. Also drop your comments in the comment section. Tell us where you're seeing us from and what you feel about these wonderful lessons. Okay, ka anyị gaa n'ihu ịma ọmụmaatụ na ọrụ na-arụ n'ahịrịokwu. Mkpụrụ okwu na-arụ ọrụ dịka enyemaka ngwa ka a kpọrọ na bekee auxiliary verb. Chetakwa na anyị sịrị na ha na-eji akara uhie hyphen egosi na ọ na-arụ ọrụ ka enyemaka ngwa. Mgbe na-arụ ọrụ ka mbuụzọ, ọ na-eji akara rịkọmenu ka a kpọrọ na bekee apostrophe iji ezi na ọ na-arụ ka mbuụzọ. Mgbe na-arụ ka njikọ, o nweghị akara ọ na-ezi, kama ọ na-ezi anyị na ọ na-etikọta mkpụrụ okwu abụọ ma ọ ahịrịokwu abụọ ọnụ. Ka anyị hụ ọmụmaatụ mgbe na-arụ ka enyemaka ngwa. Let us see the example of na working as auxiliary verb in a sentence. Ada na-agụ akwụkwọ. Na-agụ akwụkwọ. Now this is na. Na here is auxiliary verb and this is the main verb, and then here they have the hyphen. So the hyphen is between the auxiliary verb na and the main verb ago. Ada is reading a book. The hyphen is between the is and read. The second one here says Obi na-arụ ọrụ. Obi na-arụ ọrụ. Obi is working. Obi is working. Ọmụmaatụ na ma ọ na-arụ ka njikọ. Anyị nwere ebe a Ada na Ifi gara ụlọ ụka. Ada na Ifi gara ụlọ ụka. Na-ejikọ Ada na Ifi na ahịrịokwu a. Ada and Ifi went to the church. Now, na in this regard is and. Second is Obi zụtara ji na azụ. Obi zụtara ji na azụ pụtara Obi bought yam and fish. Na is joining yam and fish, ji na azụ. Mgbe na-arụ ọrụ ka mbuụzọ, when na does the work of preposition in a sentence. The first example here, name. Remember the M after the name shows mine. Name no n'ime ụlọ. When you look at the end there, it has apostrophe showing that it is showing preposition. Name no n'ime ụlọ, meaning my mother is in the house. Now it's showing where my mother is. Now I'm going to tell you when it's showing when something happened. Name bịara n'ụtụtụ. Nne m bịara n'ụtụtụ. Now there is showing morning. When did my mother come? In the morning. My mother came in the morning. Now with the apostrophe showing time. In the morning. N'ụtụtụ. Ọzọ bụ onye nkụzi m batara na ehihie. Onye nkụzi m batara na ehihie. We have my bag is on the bed. Remember I said we use at, on, and in. Akpa m nọ n'elu akwa. N'elu akwa. Akpa m nọ n'elu akwa. Where is my bag? My bag is on the bed. N'elu akwa. Remember the and has apostrophe showing that my bag is on the bed. When na showing location in a sentence in Igbo language, for example, maybe I want to know
the location where Obi is at the moment, and then I will say Obi is at the market. N'asụsụ Igbo, anyị ga-asị Obi nọ n'ahịa. Obi nọ n'ahịa. Ọ dị mma, ewekwara m na unu ahụla uto na-asị arụ ọrụ n'ụzọ atọ dị iche iche site na nkeji asụsụ atọ anyị kpọpụtara: njikọ, enyemaka, ngwa na mba ụzọ. Ewekwa m na unu hụ ya nkwana akara ha ji arụ ọrụ, unu ga-ama kpọpụta ya na marakwana ihe ọ pụtara. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ, ndị nke m ọma, unu emeela.